tupu m bịaba ebe a n'ụbọchị taa ihe na-echu m ụla abụrọ asịkwa ndị na-eli ego Naịjirịa sịkwa ndị na-eli ego Naịjirịa asịrọ maka na ọ bụrụ ya bụ mkpa anyị kịta n'ala Igbo mkpa anyị kịta bụ ka anyị ga-esi nwee ike na-echekwaba ndụ na akụ na ụba ndị be anyị ma ndị nọ n'ala Igbo ma ndị nọ n'obodo ndị ọzọ dị na Naịjirịa. Mkpa anyị kịta bụ otu anyị ga-esi nwee ike na-echekwa ndụ na akụ na ụba. Akụkọ eli ego eliri ego nwanne m Chizi aka bụkwa ka eji emeghalị ndị be anyị. Ịmara ihe anyị ji kwuo ya bụ na nso nso a ka atụkwara Ọji Ụzọ Kalụ nga nke ya abịakwa ugbu a nwafọ Igbo ọzọ atụkwa ya nga n'agbanyeghị ihe niile Olisa Mechu gabigara oge ụfọdụ na-akpụgharị ya na-ebu ya n'akwa ọrịa si na ụlọ ọgwụ eburu ya ọnọgide ọda n'ụlọ ikpe mechaa ịmụ ihe a niile emechakwa ma tụọ ya nga mana ka ị nwetara nke nchekwa obodo a ọkwa ịnụrụ na ọchị obodo Ebonyi bụ onye isi ndị na-achị n'ala Igbo na o kwuola sị na atụmatụ a ebumnobi ndị dịka Onụwanọ na Ọhaneze bụ ka ehie ebe ndị nche obodo Igbo ala Igbo gbaa gburugburu dịka ndị Yoruba si mee nke ya ọ sị na obodo ha abụrụchara nke ya kwadoro na ihe ya kwadoro bụ nke obodo na obodo ga na-hazi ya na ndị uwe ojii ewere ka ha si echekwa obodo nke ya o mecha sụọ ya ọ bụ steeti polisi ka ọ sị na ya kwadoro na ọ bụrụ nke anọgide jehibe otu ọzọ na ha na ndị na-achị ala Igbo na-agbasi mbọ ike ịfụ na nchekwa tọrọ atọ dị n'ala Igbo na ilekwazi ya ịfụ na Naịjirịa niile gbaa gburugburu na n'ala Igbo kachasị ka nchekwa kachasị dị na Naịjirịa o kwukwara wee sị na ụnụwa bụ ndị Ọhaneze aghọtasịrọ n'ọdụkụ na-aghọtasịrọ ebe ha na-eje gbasara nchekwa ka esi ahazi nchekwa n'ala Igbo ọ bụ eziokwu? Ịma ndị be anyị si na uche onye adịghị njọ o kwugo na nghọta nke ya na otu o si wee dị ya ka otu oge a ga-esi mee ya ọ dị mma mana nwanne m Chizi ọ na-adị m ka esi eme ihe na be anyị na gboo bụ na ma kịta bụ na ime nke a ọ dịghị ka ọrụ agara ọfụma imekwa ọzọ ọ dịghị ka nke ahụ ara agara ọfụma imekwa ọzọ amara m ịghọta ihe na-ekwu mana ị na-ekwu na ihe aka na-achị Ebonyi ya bụ Dave Umahi kwuru na nchekwa kachasị dị n'ala Igbo karịa ebe ọzọ na Naịjirịa nke a gosizie na ewere na atụmatụ Hawaji bụ ndị na-achị ala Igbo dị ka ọka mma n'ihi nke mbụ bụ nchekwa ọka dị n'ala Igbo n'uche nke gị. Mma m sị na nchekwa adịrọ n'ala Igbo n'uche nke m nchekwa dị n'ala Igbo mana isi na nchekwa nke ha nwa bụ n'obi na ọ ka mma karịa nchekwa nke ọrụ obodo nke ndị Ọhaneze kwado isi na ọchịchị na nchekwa nke ha ka nke Ọhaneze mma mụnwa na ndị Ọhaneze ndị ọzọ anyị ekwetara ihe nju gwa gị na ya ekwetara ọbụla ịna-anya na ndị uwe ojii mma mbịakwube na ndị uwe ojii na ha adago n'otu ha si echekwa anyị maka nkwuo ya ọ dị ka agbabago m ndị na-achị achị mgba mana anyị na-anya ka ha si echekwa anyị anyị afụ na ọ na-adị ka ha na-eri mperi n'ichekwa obodo nke a ofu nke bụ ọbụlụ na ndị ka ha si eri mperi bụ na eje ikike ha nwee angasị ya n'oyibo sị na ha na-adị na-eme abuse mgbe niile maka na ha na-arapụ ndị ha kwesịrị ijie na-echekwa ha welụzie ya na-emegide ndị ha na-eche amamighọta ihe na-ekwu ụfọdụ na-asị na ihe chekasịara onye isi na-ekwu na ekwesịrị iwetakwazi ndị ọzọ tinyere ha ọzọ dị ka ibe ya na ịma na nchekwa ka ndị a ga-ewetakwa ọkwa ofu ndị uwe ojii na ibe ha nwa ka a họrọ ndị ọrụ ọzọ tinyela na ọ dị ka nchekwa si dị ugbu a na ha ka chọrọ ndị mmadụ mana ọzọ dị ka ibe ya bụ na ụfọdụ n'ime ha anaghị esicha n'ala ebe ha si ụfọdụ ga-abụ atụ esi na ugwu tụbata
maọbụ esi na mba ọzọ tụbata ha ha anaghị aghọtasị ala na-enụ ntị nwanne m dịka m na-agwa gị na ha na-eri mperi site n'ịrapụ ndị asị ha chekwaba na-emegidezi ha emegide ọtụtụ ụzọ dị iche iche nke anyị nwe ka ebe agbagogo akwụkwọ dị iche iche megide otu ha si emegide ndị mmadụ na ịbịa kịta ndị obodo dị iche iche nwesị ọchịchị ha ndị nchekwa dị iche iche nke a na-akpọ vigilante services ndị a bụ ndị mma ntọnanị obodo dị iche iche malụ ogbe agụ na ọfịa dị iche iche dịga n'obodo ya bụ na ị na-akwado otu ehibere ndị na-eche ọfịa na obodo Enugu ugbu a ọ magburu onwe ya maka ihe nchekwa ihe nchekwa abụrụ ihe a na-apụta ihe nchekwa abụrụ ihe a ga-apụta welie na-agụli egwu ọ bụrụ ihe ama egwu mana otu a enwe nchekwa forest guard dịka ndị enwe n'Enugu ọ dịrọ m ka ndị uwe ojii bụ ndị forest guard kama na ihe ndị uwe ojii na-eme ọkwala ihe anyị nọ na ya ka nna ha agwa na ihe ndị uwe ojii na-eme bụ na ndị forest guard nwee ihe gbagwoju ha anya dịka ihe ha chọọ ka ewelụ ihe a na-akpọ sophisticated ammunition wee nụọ ngwaọrụ ha enwee ike kpọtụrụ ndị uwe ojii mana ọ bụ maka ịga n'ime ogbe na ọfịa na agụ dị iche iche dị si na be ọ ndị forest guard bụ ihe maga anyị n'ime ebe ahụ nke a gosiri na ihe ọchị obodo Ebonyi na-ekwu bụ n'eziokwu na ụzọ nke ha dịka ọka mma nke ununwa na-atụ ọ ya ka o gosiziri forest guard iji maatụ abụrụ policing amara m ịghọta ihe nna gwa gị ọ bụrụ ewere ebe sọfịa ka ha na-eche agwago m gị ha nwee ikike ijide ndị ha fụ n'ime ọfịa kpụrụ ha bụ na ha nenesizi fụ na ndị a n'aka ha dị ọcha ha rapụ ha na ndị polisi ndị uwe ojii ayịrị aba n'ime ọfịa ọ dị mma na nkọwa n'uche nke gị kedu ihe ị ghọtara na atụmatụ nke onye isi obodo Ebonyi gbasara nchekwa nke ọsọ na ọ bụ nchekwa nke obodo ga-eji wee na-echekwa obodo nke ha dị iche iche kedu ihe dị iche na nke ununwa onye n'ọlụ onwe ya ọ nọrọ n'okpuru ndị uwe ojii onwe ka isi nweta ọgbụgba ama na ihe a na-eme ebe dị otu a mana ihe a na-eme ebe dị otu a ị nwee ike jebe ozugbo ịmara ihe ị ga-eme ime nwanne m ka mmalụ ga-atụ ndị ọtụtụ n'ime anyị na-eme ngagharị n'ogbe ị ga-abịa ebe enwe ihe ọghọm ndị ori wakpo ndị mmadụ nwanne m isi na ịkpọ ndị uwe ojii ị ga-anọ ọtụtụ awa ndị uwe ojii ama mbịa ọ mgbe ihe mechagolu gị ndị mee gị ihe analụsi ebe ha kesasịa ihe ha zute na-eme ihe na-eli nri na-egwuli egwu ndị uwe ojii abịazịa ndị uwe ojii bịazịa ha ike ha akpụkọba ndị nọ n'okirikiri ebe ahụ ịfụ na ha ka anyị wee nwee ike fụ na oge na-eme na-egbu oge n'ihe gbasara nchekwa maka ihe dị n'obodo a bụ Naijiria kịta bụ ihe ga-abụ ọ bụrụ ndị na-asụ oyibo need decisive measures ịghọtago so mgbe ọbụla enwe ihe ọgbụgba ama ndị niile nọ na forest anyị ga-enwe ike move in banye ebe ahụ jeme ha kwesịrị ime oke ndị gọvanọ si anyị na-achọ ka ọ bụrụ ndị uwe ojii na-emela anyị ihe nchekwa ndị uwe ojii one nwee ihe a na-akpọ ngalaba n'ime ọfịa dị iche iche mana ndị forest guards na ndị neighborhood watch na vida ha nwesị ogbe n'ime ọfịa dị iche iche ha nọsi n'ime ọfịa dị iche iche mana ndị uwe ojii enwero ụlọ ma ebe a na-akpọ ebe ha na-enwe ọgbakọ ma ọfịs ma anything a na-akpọ ya n'ime ogbe dị iche iche kezi ka ha ga-esi nwee ike na-abịa nso ndị ha kwesịrị iche amara m ịghọta ihe nna ọ dị ma ọ bụ Chukwudi Anachu na ọ bụ nwa amadi abụ onye ọkụ ugbo osikapa n'ụzọ pụrụ iche emechara ma jụọ ya ka ya na ndị na-eche efi ka ha si eme na nke ahụ ka aka na-enye ya nsogbu ọ bụkwa ya bụ onye isi ọhaneze ndị ntorobịa ya bụ onye isi ndị ntorobịa na ọhaneze gboo na nke gara aga tupu
onye ọzọ wee werere ọkwa ọ nekwa na-ekwuchite na-ekwu ihe na-eme n'obodo na-ekwuchitere ndị mmadụ a na-emegbu na ihe dị iche iche. Mana anyị bịaghachite azụ anyị na-ana okwu ma na-ajụ ya isi eme na osikapa nke ya ka o si akụ nke ya. Abụ Chiza na anyị na-abịa.